It's Abama on the beat. Asiya janu
oyolo jaluwo mawechanu obeyechanu na mwo na agwalo ejikelo dede kana bo kasiya choye ogidoyi soyo kasiya chanu obeyechanu bemboni sibo masaje kisiye eboyeke ojile oyibo onoribiye oda uturo ya weje asiya chanu asiya yekwele asiya nokwala asiya yakedi home asiya chanu asiya yekwele akere kada kire todo mamuna akire todo yewana ola di pawe iwe asiya nokwala asiya muselo kuna kubia aja robia na pawa mape na kuwano asiya chanu akata wadu na kata mwa hapa wadu oyo loko kini fane asiya chanu na kuwano asiya fanya magati baya wewe wana matego weke kono wewe wadi no kodo siya kata no reba wana asiya chanu weke masaya che obeye chanu na mwa wana kuwano asiya wadi wadi no kodo malachi anatego ataka daga fufu koi matego inato ajuwa asige chanu asiya yekwele asige chanu obeye chanu always fire chakante asiya chanu ibo ya nani yeke obeye chanu wasuke mono asiya chanu obeye chanu asiya chanu oye tasa kuna kiko obeye chanu asibolu webe asiya chanu isene babi asiya chanu ibo bodo vile abakonte wendi jewe oye kudie okoko sidiriye asiya ye nonola asiya chanu obeye chanu obuna kugano asiya chanu olona no tu bosena babidi odamuye kwalebe otu wada wekidi asiya chanu wewe niega sindaka ya asiya chanu asiya wakabu ogene kijoli asiya nokwala asiya chanu zodi chanu asiya nokwala asiya yekwelebe atuyo yakedi ho asiya chanu asiya chanu wakawe kwala ni na biye obeye chanu na mwa wakawe kwawe wasi oya na kwale obeye chanu na mwa na oya na oya muda lo se ketoro yego asiya chanu asiya yekwelebe asiya chanu obeye chanu mega chanu mega mega unai wana asiya chanu oya jendo ya babe oyo lo akene baba chanu asigi yekwelebe obya chanu obeye chanu obeye chanu moguna kuwalo chanu asiya yekwelebe asiya chanu haba moguna haba bibe abalo asiya chanu chanu wega kilago kaliwo ya asiya chanu asiya chanu aba wega we babi ke we na do kodo bewe wani maje siwiye obeye chanu wani faye ya lebu oguna palo mana wega jeso kodo yibo jire obalaga we asiya chanu ogwe no no asiya chanu asiya yekwele obeye chanu obya chanu atuyo yakedi chanu asiya chanu wekwe chalego obeye chanu wekwe ibo na mona wekwe wokeji obeye chanu ndebya chanu obeye chanu na mmo na kwalo oye kwalo moguna kwawya wena kuye bozo asiya yekwele asiya chanu obama kego ibo kamati ibo wadu chanu ya
kpatasike wee mana aja ego ọmụme ka e na-ego gị na-alụ onye ọlụ gịnị gbanye gbaghacha n'ụzọ gbaghacha n'ụzọ gbaghacha ekwela ebe gbaghacha n'ụzọ na mmụọ na-agụwa ọgwụ na-agbanwe ya nwoke nọ na ọbebe onye jajụrụ osisi onye tụrụ ego na-ejewe nne m agwaghị ego ga-egbu otuto odobewe ọgwụ na-eme asịgịcha n'ụzọ asịgịcha n'ụzọ ọ bụ n'igwe ka ọgbọdọ nna gị a na-esogo okenye maka na ijiri ego ibe gị ifuwe asịgịcha n'ụzọ asịgị yekwela ego onye ndị mmadụ ka nala maka mgbegbere ego iwe gwara ọnụ ga-ekwu onye emeghe timideti na-abịawawazi abata na mihima abịa ekwuo asị ya chaa n'ụzọ asị ya yekwela ebe ogbenye chaa n'ụzọ asị ya nọkwala na mmọnwụ na-agba alụ asị ya yekwela ebe onye na-enwere na ka ibe na-agba onye nwere ego igbe na-arụ ya nche onye isi obodo ose onye ụlọ ogbenye kwekwe ya na-agba oge ma mma ebe mmanya oke onye jibiri n'obodo ndị batara ise ndọwawa na-eti eti ha ga-erigbo asị ya chaa n'ụzọ asị gị yekwela ebe onye ego na-aza emume oze bi nna iwe ji ego ebe otu na mgbe asị
chanu ebe ndị pramas obodo mabundi lo na gabo ezigbo mmadụ odogwu si ya tụkwala sito money si ya chanu ogbenye chanu wanda bas na-agụwanụ asị ya chanu sito moto ọbịamụnye gwele egbe na gabo niile asị ya onye enumo na nsụka n'enugwu site ekeke na ndị igbo asị ya chanu odogwu si ya chanu okwute babụrụ ndị ilo na gabo na ịbala chanu gwa ha chanụ ogbenye chanu gwa ha yekwele egbe asị ya chanu asị ya chakala egbe asị ya chanu ogbenye onye miwe na ọmasịga ikele odogwu asị ya chanu ochi ifo onye ebijiwe ribie na mmọnwụ na-agụwanụ asị ya ele maji kwakwaso ele maji kwakwaso ogbenye chanu oke mmanwụ ijiri agbawu asị ya ekwe na ikwe na fọlọ ala maji kwanza afọ onye ego na kebere gwa ha chanụ asị ya chanu gwa ha yekwele egbe obu ya bụ CEO asị ya chanu OPP ya chanu ogbenye chanu oke ọgbabara ya asị ya chanu ala maji kwakwaso ọbịamụnye gwele ezigbo onye masịrị na ndị mere ọkụ asị ya chanu ogbenye chanu asị ya chanu obu ya bụ asị ya chanu CEO uchi otomobe ogbenye chanu na kemelu asị ya chanu asị ya onye iwere masị ekele onye iwere oge ogbenye chanu ala wajikwa nkwaso waghacha n'ụzọ ya chanu ụbịam yekwele egbe ogbenyecha n'ụzọ ogbenye chanu ejezi igbo asị ya ejezi mụ na n'ike ka nke ndezi ebume chi asị gị chanu emeke iwu ọbịamụnye chanu asị ya ekwe ihe asị ya chanu emi tempo asatụ niile abalụ asị ya chanu okirike okirike bụrụ wenu na n'ike okirike na n'ike okirike gowa na asị ya satụ chanu waghacha n'ụzọ ogbenye chanu emi dola ihe asị ya chanu ọdọkwuchi dola mọ onye n'ike ekwele egbe afọ na-akwa alụ asị ya ebu chanu ya ogbenye chanu asị ya yema chief ọgwụ na-akụ alụ eseti asị ya chanu soche asị ya chanu ụlọeze nke dị na n'ike nọ ebe na alacha aka asị ya chanu asị ya ebu ya asị ya chanu ogbenye yema chief ọbịamụnye chanu eseti soche asị ya chanu ụlọchi ogbenye chanu nke dị na n'ike nọ ebe na-egosi eche igwe dị mma soche ụlọeze ebe na-ere igwe dị mma ogbenye chanu gwa ha yekwele egbe ogbenye chanu asị ya osi iwu kenelie chanu lọlie adịkwa na-agba alụ asị ya ezi mụ dịrị mmanụ ogbenye chanu chanu oge ji ya gwa mme asị ya chanu ezigbo egbe ya ọharịga gwa ogbenye chanu ewu ọgwụ na-akụ alụ ọgwụ na-ebe asị oyi ya chanu gwa yekwele egbe ụbịamụcha anụ yekwele egbe mụcha anụ ọgwụ na-akwa alụ ogbenyecha anụ asị ya chanu asị gị yekwele egbe ọgwụ na-ebe oyi asị gị cha anụ asị ya chanu ogbenye oge ndị emuwe ji ọgwụ na-akụ alụ asị ya akụkọ n'isi ogbenye chanu ezi chukwu ogbenye chanu na mmọnwụ majik mmadụ na-aga ọgwụ na-akwa alụ majik mmadụ ya gabọ asị ya chanu asị ya yekwele egbe asị ya chanu ogbenye enwe ji mere eze na nsụka asị ya chanu egwu were ogbenye agụ were oyi na mmọnwụ na-akụ alụ na enimọdụ na nsụka ogbenye chanu agụ were oyi dike odogwu asị gị chanu ogbenye ụlọ gị weta supeklasị asị ya asị ya chanu oto savis agbawu ya adịkwa na-agba alụ asị ya onye bụ
chanu obiama chanu ọwụna akụwanụ asị ya chanu ebula na dikekwe wetuke yewele ọwụna akwalụ aje ji n'ọrụ ugwu kenyi ọya chanu oyoyo akụwanụ asị ya chanu eke tese buwe ji obodo chanu eke chukwu eze obodo ọbịa chanu osisi na-eche ego oke osisi oke osisi oke osisi na-eche ego nwanụ oge ọwụna akụwanụ asị ya chanu okwu ya ekwe icomice ọbịa chanu enterprises onye elu na-akwalụ imite ibiye asị ya chanu ceo icomice nigeria enterprises ọbịa chanu limited asị ya chanu oke osisi na-eche ego nwanụ oge gbacha n'ụzọ gbanye ekpere egbe eje mụta ekedezie eje ma obodo kwekwe weka ekedezie ekpere egbe esi ya eji fu judue jude ebuwe nwa oke nkezi igbo wee na mgbado oke ndị oge ewe na kemelu ụlọ niile oke ndị oge na-eburu oche juduwe mma si gị na-eji ego n'eze gị buru gị tọmbiye juduwe mma enwe chukwu si na eki ya mgbe na onye lọ mama kanije la pepa kata karupepe onye jese kakarese kuwe chekube chechifu chekube chekwe onye gbese osobu pekwe wanije ọkeke ti gbogbulu jeff of igbola ó ti wá nílé bẹ́ẹ̀ni náà bí jẹ́ ọdẹ́kùn náà túnbẹ̀ jíjẹ́ bẹ́ẹ̀ni bí jẹ́ sílẹ̀ kúrẹ́jì pẹ̀lú ọdọ́kùn ìkúrẹ́ sùtù wọ́sẹ̀ bẹ́ẹ̀kẹ́ni náà kújẹ́ ọ̀nà ìjọ ìdàlẹ́ estate business bet yẹ jẹfẹ wíwọ fíwọ láyà bàjá nù fọwọnà ẹsìnkọ yẹ gbẹgbẹ wà nígbà báyẹ pẹlẹ mọwọnà àpá
n'ụzọ asị ya chaa n'ụzọ ogbenye chaa n'ụzọ efe ijuku ya asị ya chaa n'ụzọ ogbenye chaa n'ụzọ ụbịam ihe kwere ekwe ọgwụ na-agwa alụ asị ya ezi chukwu ebuke ebe bido ezigbo mmadụ onye asị ekwetara ya chaa n'ụzọ asị ya adela biye chaa n'ụzọ ibido jido ya ebe yibibu ibido jido asị ya chaa n'ụzọ mandela odo oge jere gwa ọgwụ gwa chaa n'ụzọ gwa ha yekwela ebe ọgwụ na-agụ ụbịam chaa n'ụzọ gwa ha nọkwala ogbenye chaa n'ụzọ ụbịam chaa n'ụzọ n'ọbụla onye elu na-agba ọgwụ na-agbawu ya eje maka ekele asị ya nyekwala ekwe asị ya chaa n'ụzọ ogbenye eji ifufe ekele ụbịam chaa n'ụzọ ike ya chaa n'ụzọ asị ya chaa n'ụzọ ogbenye eke ndị ya wepụta echi ebanye asị ya chaa n'ụzọ onye nwere obi chaa n'ụzọ onye nwere obi wepụta obi ya omeke ndị ya anụ nwere obi n'obi gị ndọ gburugburu asị ya nyekwala ekwe asị ya chaa n'ụzọ onye obi nsụka ebi ya na-agba alụ olu na filipin gị nọ na ogbenye chaa n'ụzọ chaa n'ụzọ ebu ya CEO asị ya chaa n'ụzọ omeke ndị ya global ogbenye chaa n'ụzọ service ọgwụ na-agụ alụ asị ya omeke ndị ya ogbenye sije chaa n'ụzọ azamanu n'eshia ọgwụ na-agba alụ aka na-afọ aza n'eshia bịa yi ogbenye chaa n'ụzọ gbaghacha n'ụzọ ya omeka ndị ya n'eshia ogbenye chaa n'ụzọ ya chaa n'ụzọ ụbịam ya kwere asị ebe ya chaa n'ụzọ ogbenye chaa n'ụzọ ozi eke welucha na dodo okpuke ogbenye chaa n'ụzọ asị ya chaa n'ụzọ asị ya eji ifu chi na debele ojebe adụro na mmanwụ na-agụ alụ asị ya eke n'ogbenye wechi ụbịam chaa n'ụzọ ogbenye chaa n'ụzọ na mmanwụ ahụ ya wete elu na-agba alụ na filipin n'ime asị ya akụ ya wete ekwukwe asị ya nyekwala ekwe ezigbo mmadụ ya chaa n'ụzọ ogbenye onye sara ikpe ụbịam chaa n'ụzọ na nsụka esi ya asị ya chaa n'ụzọ ogbenye chaa n'ụzọ na mmanwụ na-agụ alụ asị ya CEO sensa estate asị ya chaa n'ụzọ omega places biya chaa n'ụzọ onye ime ekene chaa n'ụzọ asị ya nyekwala ekwe CEO sensa logistics yoga na-agba alụ imi dọkịta ogbenye chaa n'ụzọ onye nnukwu ego na asị ya filipin nyekwala asị ya chaa n'ụzọ onye ikpe dịchịkwa onye ego na ogbenye chaa n'ụzọ gbaghacha n'ụzọ ọgwụ na-agụ ogbenye chaa n'ụzọ asị ya chaa n'ụzọ ogbenye chaa n'ụzọ ego eze buwe ji ọgwụ na-agba alụ asị ya onye chukwu emeka eze asị ya chaa n'ụzọ ọgwụ na-agụ alụ asị ya onye kwuru ọbịa na anambra steeti obodo chaa n'ụzọ meki na-ekwu ego ogbenye chaa n'ụzọ south emeria chaa n'ụzọ asị ya chakwa n'ụzọ asị ya chaa n'ụzọ ogbenye eze na-agụrụ akụwa na-agụ alụ na-ekwu ego n'ije ogbenye chaa n'ụzọ CEO meki global na mmanwụ na-agụ alụ venture onye elu na-agba alụ ọgwụ na-agbawu ya CEO meki project limited ogbenye chaa n'ụzọ meki farms chaa n'ụzọ asị ya chaa n'ụzọ chukwu emeka ogbenye chaa n'ụzọ chukwu emeka okere asị ya chaa n'ụzọ meki foundation chaa n'ụzọ niile asị ya chaa n'ụzọ asị gị chaa n'ụzọ ogbenye chaa n'ụzọ ezigbo mmadụ chaa n'ụzọ gbaghacha n'ụzọ asị ya yekwele ogbenye yekwele asị ya chaa n'ụzọ bịamcha n'ụzọ ọgwụ na-agbawu ya adịkwa na-agba alụ asị ya eche mụ ka ekele eze bụ odo ha n'ụzọ elu ụmụ ọkụzụ ka ekenezie m asị ya dọkwala ala asị ya otu ikine si na bịa ya na ogbenye chaa n'ụzọ akụkọ ndị eze gweru n'echi ya ogbenye chaa n'ụzọ onye ikuko anya ememme asị ya chaa n'ụzọ odilesi n'okụzụ gburugburu niile otu ikine
n'ụzọ onye ọkụkụ jere gwa haba ịba Say
Malaysia ose kasiya chano mawo na kwa ya ajo na palo asiya chano esibo kokwa akanyo so oyo awa asiya pala oyo saki asiya chano kwa chano asiya chano obe esibo yego na Malaysia asiya chano obe chano ose Europia na palo obe abusema ose Europia na Nigeria nije mokuna kwalo asiya siboyo wanda asiya chano esiboyo wanda kwalo asiya chano enugu sobe chano agari okomu baye kwele asiya chano obya mchano asiya chano obya chano obya myekwele mokuna kwalo wakamaga yorujode tilo mo bawa kwabo yana pa chano ano bya chano na mokuna kwalo akere yanu wachi mokuna kwawya waju wisi asiya yekwele asiya chano obya chano waju wisi obya asiya chano obya umo bya wona nenu kwesike wedu kwesike na chano asiya chano semba sike chano obya chano ali chi chano asiya yekwele kambele nenu kwesike ye mokuna kwa wedu kwesike na chano asiya chano mala chi na leto chano yo wisi ya no shari mite asiya chano obey chano oya ni kwesike ye asiya chano ngiri kimeli obey chano odokuna kemeru kamiye kwa akolasili kina chego esiboye kwa na kolasili chano ngiri kimeli obey chano okuna kwa kamiye kwa asiya chano waje kwa asiya chano asiya na kwala na chano obey chano obey engineer ya kuchelu sema ye asiya chano asiya chano obey chano alusela wa imesi yolo asiya chano obey chano wetu dene obey chano na mo wetu dene yeye kuna palo oyi imesi yolo ye asiya chano asiya chano obey chano wasi mungana ye kana asiya chano obey chano sanda asiya chano oyi meni kilo ya chano iseno obey chano loka government oye kwiste asiya yekwele esibo we asiya chano okuna kwa oya yekwele na palo asiya chano omuye obele mene baya kwa asiya chano alusi okuna kwalo roba ya kwake oga chano obya yekwele okuna kwalo asiya esibu basi na mekelo asiya chano fila lamoto asiya chano opini asiya chano ese muyutu oyejo obey chano oyo lono keneje wesibo masiya chano kamiye kwala asiya chano okuna kwalo ya chano kwano kwala okuna kwalo asiya chano wesibo yadalire obya chano eje wele besiyene okuna kwalo oyo lono kwalo wesibo wana sabya tunibye asiya yekwala besiyene mekene waya kebi obey chano chano yaku yaku bomi janela obey chano sensafana taniko asiya chano obey chano sebe bande ne obey chano ngimeli bade chano chano asiya yekwele asiya chano obey chano okuna kwa obey chano okuna palo asiya yese bobo chano weke dese kuwala asiya chano wafachi obey chano
ebra ọbẹ̀yẹ jahanu ọbẹ̀mọ̀ yẹ pẹlẹ Jesus nebu eji malo àṣìyà jahanu ọbẹ̀yẹ jahanu àṣìyà Wena yese biye Wena yese kecha Aya kuloka mugana yogecha Amwoki gini kecha ọbẹ̀yẹ jahanu àṣìyà jahanu àṣìyà Wena yeso yilanke Building materials Kono yake nyamalo ọkụ na-agụ anọ àṣìyà Akele kubeta uba yachane ọbẹ̀mọ̀ jahanu Ake bulu kuloko nime Ichobe ike Loye Kena wena yese Hendo àṣìyà jahanu Ngadi na basoya Wena yeso àṣìyà jahanu ọbẹ̀yẹ jahanu Oyilanke Wena yeke jimalo àṣìyà jahanu ọbẹ̀yẹ jahanu Omu yeku ete àṣìyà jahanu ọbẹ̀yẹ jahanu àṣìyà jahanu Omu ni chola ni sekita Adidi na se Awase wena yese ọbẹ̀yẹ jahanu àṣìyà yẹ pẹlẹ Wewe pali Mbogu nebelu Oyolo Wahacha n'ụzọ Wahụja m ihe kwele Asị gị nọkwala Asị gị chaa n'ụzọ Keji iwe ọbẹ̀yẹ jahanu Okwu na-agụ anụ àṣìyà jahanu Onye na-eyi me Ogwe nkelu na-agụ onewe Onewe obodo bure Chekweto Igwe onye na-eyi na-ebute Ejụrụ odogwe bezi mgbata eji Ego na-ekwuo Nwoke jime okwe ịkwado Asị ya yekwele Asị ya chahanụ Asị ụbịam chahanụ Ogbenye yekwele Eji wele ege na-ekwu Ego igbo nọbara na alụ oluo Alụ na-akwe Ekwewa ma akwe Onodu ye ebe na-akwele ekwe Ịgbara mgbewa na-agba echere ka ọ na-agba obodo Ijele Subscribe to Safety TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.